Ị ma na without English doctor n'ala Igbo anyị na alụ mere anyị? Are you aware of this? Just imagine ala Igbo without English doctor, especially ndị afọ ka na nwere obi mmadụ, ka nwere empathy, ga-abụ oge ọbụla ị kpọrọ fa agbata ọsọ enyemaka to revive onye na-achọ ịnwụ anwụ. Now, unu fụrụ ife na-eme n'ala Igbo ka Okwuluọra nwanne anyị nwoke si wee kpọpụta ụmụnna anyị na pr0blem n'Enugu steeti. Ụmụnna anyị nwegasịrị kidney issue. Nwere ndị nọ ebe a bụ na onwere ọgwụ anyị anwụ nweziri ike revive their kidney, abụrụ na fa ga-anọ dialysis until enweta donor, ma ọ bụkwa na fa ya enwenwu the fund. Do you understand what I'm saying? When ndị nọ ebe ahụ bụ that na onwerozi ife nwere ike imete ya. Do you understand? Because some of them nwere ike time adịrọzi. Do you understand? And ihe a bụ n'Enugu steeti yo. Ekwubere okwu ndị Anambra, ndị Ebonyi, ndị Abia steeti, ndị Imo steeti, ma a lot of our brothers and sisters, mothers and fathers, ndị anọrọdụ na social media enwere dị ike self inwe this kind of opportunity. Ịghọtago? And ife a na-eme on daily basis. Now, imagine an Igbo without English doctors. Akwa ifu ka reality si wee dị na pr0blem n'Enugu steeti ahụ. O nwere pastor, maọbụ reverend father, maọbụ ndị na-agwa gị okwu spirituality. O nwere any of them ifuru osisi kpọnye ofu onye na Jesus ga-agwọ, or na God will heal that person. O nwere any native doctor ifuru pụta na-ekwu si kpọnye ma ọ bụrụ ofu onye na ọrụ chakwara ya ọrụ na kidney issue afọ na a ga-solve ya. O nwere kwefu ka reality si n'ọrụ on ground n'Enugu steeti ebe afọ spirituality enwere ike ịrụ nwa anything there. Just imagine an Igbo without English hospital, English doctors, got process, study there for some years. Imagine an Igbo